Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ abụọ kwaruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Ayọmide na-ele ndị uwe ojii anyị oge ha na-arịda na moto ha. Ndị a bụ ndị okpu ha na-acha akwụkwọ ndụ. Ha bụ ndị agha dị n'ime ndị uwe ojii. Ebe ọbụla ha bịara kuchi uzu, agaghị akọrọ onye ọbụla akọrọ. Mgbe ha rituchara, ha bidoro zọwa ije na-adị ka ọ bụ egwu agha ka ha na-agba. Nke a bụ ka ụmụ akwụkwọ ahụhụ ha wee gbasaa. Ma aka Ayọmide na-eweda ala, ukwu obodo Naijiria bidoro. Ndị uwe ojii wee kwụrụ otu ebe ka osisi apịrị apị. Onye isi ha na-egbucha. Mgbe e kwechara nke mbụ, ha kwewe nke abụọ, kwechaa nke abụọ, kwewe nke atọ, kwechaa nke atọ, bido n'isi. Ndị uwe ojii kwụkọtara ebe ahụ, ụkwụ jiwe ha. Ha bịara ọrụ udo, nọrọ ebe ahụ keta ọrụ ahụhụ, maka na onye mere mkpọtụ ebe ahụ, ọ mara na ndị na-achị achị anarala ya uwe kaki ya. Ọ bụ otu a ka ụmụ akwụkwọ ahụ si were mpụta ede kpuchie nsị wee na-atụtụrụ ụdara ha na-atụtụrụ. Mgbe ha na ndị uwe ojii na-agbari, ọ dịghị onye maara mgbe onye nkụzi ha ahụ a na-akpọ Maazị Udechukwu ji si na be ya bịaruo ebe ụmụ akwụkwọ nọ na be onye isi ụlọ akwụkwọ. Mgbe ndị mmadụ hụrụ ya ka ha ji mara na ụbọchị agbasaala. Mgbe o rutewere nso, ha niile nọrọ nwayọ, n'ihi na onye ara nwere onye ọ na-abụ ọhụ, o mewe ka onye anya doro. Ọ gbasịrị ha nkịtị obere oge, were anya na-agwa ha okwu, na-emetụ ha mmụọ. O wee sị ha, ụmụ m. Olu ya metụrụ ha n'ahụ ka olu Ngozi si metụ Chude ụbọchị o tiri ya ihe. Ọ sị ha, ihe dịrị nwatakịrị o kpesara nna ya, nwatakịrị ihe dịrị na-ekpesaghị nna ya mewe nke aka ya, ọ gaghị ịghọ ya ahịa. Ndị Igbo tụrụ ilu sị, onye na-eme o mechaa ọ jụwa ese, ya buru ụzọ jụọ ese tupu o mewe. N'ihi na okwu agadi gwara nwata adịghị mgbe o ji aghọ ya ahịa. A sị na okenye na-ekwu okwu na-agbụ ọnụ mmiri. Tupu ọnụ mmiri ya akọ ihe o kwuru eree. Ọ bụrụ na unu achọghị ịgwa onye isi ụlọ akwụkwọ, ọ bụ gịnị kpatara na unu